United States Agency for International Development and TechnoServe site na Nigerian Plastic Solutions Agency na njikọ aka Anambra State Waste Management Authority akpọkọla ndị Anambra ka ha kwụsị na-awụsi atịtị plastik aghara iji wee mee ka gburugburu anyị dị mma maka onye ọbụla. Ya bụ agency bụ ndị kpọrọ oku mgbe ha chịkọbara ịkụzi ihe otu abalị n'Awka gbasara ihe ọghọm dị na-awụsi atịtị plastik aghara. Onye ọrụ bụ Chukwuemeka Modelem kọrọ anyị akụkọ a n'uju. Ya bụ ihe emereme bụ nke bidoro na Roma Junction ma kwụzikwa n'isi ụlọ ọrụ Awka South ebe ndị otu ahụ garagharịrị ma kụzikwara ndị mmadụ gbasara ịtụfugasị ngwongwo plastik n'ime ọwara ide mmiri nakwa ebe dị iche iche n'ihi na nke a na-emebigasị gburugburu ma na-ebutekwa oke ide ka a na-agba ya ajụjụ ọnụ. Onye senior business advisor nke TechnoServe Maazị Franklin Nwareibe nakwa onye Head of Enforcement nke Anambra State Waste Management Authority Maazị Ikenna Nwanegbo gwara ndị Anambra ka ha bụrụ ndị ga-ahatụgharị ihe ngwongwo a ka ọ bụrụzie ebe si enweta ego site n'ilesi ya ndị Aswama nakwa ndị TechnoServe n'ihi na nke a ga-eme ka gburugburu na-adịwanye ọcha. N'aka nke ya, Maazị Chekwube Nnọli kwuru na ya bụ amụma bụ nke ga-ebelata ikpofugasị ihe ngwongwo aghara. Ndị otu ahụ bụ ndị bụkwa ihe ederede nke ihe edere na ya kwuru be an environmental champion by joining Plastic Solutions Program. Nke ọzọkwa bụ plastic don't change, make money and make your community nakwa ihe ndị ọzọ gasị ederede.